Mondofe. You went to Muno. Unagokuya. Egwania. Biko Obinanka. Biko. Their Majesty. Our leaders, the crop of Igbo society. Ndị Igbo ji wee bili. Ịmakwa na atụ bọmbụ ebe a n'Igbo abụgo mana Obinanka nwee ihe o ji. Ọ sị onye ọbụla cross gate. Ebe gịnị? Biko Orange. Ọ sị ka anyị brief. 2 minutes, 3 minutes. The paper has been released to the organizers. President, the paper has been released to you and your team. And I know Igbo, MSC one day John Oyefa, Obinanka, Ase Kaira Kuo, Kowa, Magome na Igbo, Kosi Metuta Iliji, Mo Mwa Zompo, Chief Chief Uche Wara, PhD. I'm onye nkuzi. Enwere business school, ụmụnna business school na Abuja. Abuja ka nsi wee bịa taa. Ndị House of Integrity si bịa ka anyị na ụmụnna anyị nọ ya. Wee sị na ọ ga-adịrị fa mma. Ife ọzọ m na-alụkwa dịka aka ọrụ Ọhamadike Ijelọrụ Ugwu ka ebe ọ nọ. Ijelọrụ Ugwu ọ nọ nso. Ife ọzọ m na-alụkwalụ ndị Igbo bụ na m na-ejelu ndị Igbo ozi. Ana m eme ife gbasara ụfọdụ n'ebe a na-esonye n'iwu akwụkwọ ebe anyị na-eji na-agbasa ozi wee na-eme ife gbasara ndị Igbo. Ọ bụrụ na achụwa ndị Igbo a ga-akwụkwụ na Naịjirịa anyị so na ndị izi a ga-akwụpụta mana onwe ya a ga-eme anyị. Anyị wasị na ọ ga-adịla anyị mma. Abụ m onye Enugu Ukwu. Enugu Ukwu bụ isi diọkpara n'Ụmụnri. Unu mana asị na Nri bụ ebe ndị Igbo si wee bido ije. Ya bụ abụ m ebe a taa n'afa ngọzi ndị Ụmụnri, ndị nna nna anyị fa wasị na ọ ga-adịrị ọrụ n'ebe a mma. Ife anyị bịara ime taa bụ gịnị? Ka ebe anyị bịara ime iri ji biko ibutere ya. A sị ka onye ọbụla malụ ndị na-awa ji n'ala Igbo bụ sọ ndị eze. Ebutekwere ya ọsọ ndị eze na-awa ji. Ọ bụrụ na iliju afọ be ka ịpụta ọkọ ndị mmadụ esi na ị na-awa ji emekwere ya ịdara iwu. Nọọ ndị eze wachaa ji, ndị subjects anyị nwee megịrị anyị lie ji ka anyị bịara ebe a ka anyị lie. Kedu ife anyị ji gbakọrọ ebe a taa? Ka anyị lele ka o si dị na mbido. Kedu ihe bụ ndị ji a na-eri? Unu mana mgbe gboo onwe ndị a na-akpọ dị ji, nwee ndị a na-akpọ eze ji. Mgbe gboo ji bụ isi mkpụrụ a na-akụ n'ala, a na-akwụli ya ugwu. Mgbe anyị pere mpe ọ na-aga n'ala obodo anyị, nna nna m o nwere ọba. Ji bụ ife eji malụ onye Igbo gbasiri ike, onye Igbo na-eme ọfụma, onye Igbo siri ike. A na-akwụnyere ji n'ala Igbo ugwu. Kama na ihe a sịrị ka ekwuo taa bụ na biko prezidenti anyị, ego dị mkpa. Ka njikere gị obu na ngasị ka njụọ gị, ji a na-eri ebe a taa ka ebe ezikọta ya. Zaa n'Ọsụmeri ka ebe esikọta ji a na-eri n'Ọsụmeri. Biko a na-amapụ dịka a na-ama njakịrị. Ka esi eme n'ala Igbo, ji a na-eri bụ ji na-eri ịkọta n'ubi. Ọ bụrụ ije ugwu Sakịdọm ijegote ji ịpụta ịsụọla anyị si anyị uwe ka ndị echichi, ọ bụrụ ka esi eme. Anyị wee na-ekwuo arọ aga ara ọzọ ugbo anyị ajụkwa ji anyị na-eri osi anam ka osi oko mgbe ọ bata anyị ga-achọkwa ya ebe ji a na-akọrọ anyị si wee bịa. Kedu ihe eji ekwu nke a? Ihe eji ekwu ahụ eziokwu na anyị na-ebi na mba. Unu ma na ndị Igbo
anyị dị ka ndị Juu anyị na-akpagharị ya na be anyị a ga-ezuru anyị mana ọ bụrụ na ime anarụzi ụmụ ndị ka nọ n'ụlọ iwe na-adịghị ego emeghere akọ ugbo ife a na-ekwu bụ anyị bịa na-arọ na-abịa abịa iri ji si nwebere nke esi n'ala Igbo meghere wetara anyị ka anyị rie ọnya bụ nke izizi ife ọzọ anyị sikwa ka anyị kwuo taa biko kedu uru iri ji bara n'ala Igbo na ọ bụrụ oyibo kedu the significance of iri ji n'ala Igbo ma ọ bụ ịwa ji mana e nwere emume esi eme ya obi n'aka amara m ọka o si nara nka ka anyị si eme n'Enugwu ugwu tupu Igbo awa ji o nwere ife a na-akpọ ịkpọ ji na-ebu nke izizi a na-ebu ụzọ eme akpọ ji bụ mgbe abịa na-abịa bụ unu ewee gbuo onye ọzọ mpụ dịka otu anọghị ọzọ mpụ igwe ga-enye ya ikike si a ga-ekpọ ji n'afịa ọkpọzie ji ife ọpụta bụ na agba ebubatazi ji ochie na ji ochie n'ogiri anago ebubatazie ji ọfụ mana ebubata ji ọfụ ndị echichi agaghị eribe ji a ga-asị anyị wee ndidi ọ na-abịa izu ụka anọ ka a kpọsiri ji ọ mgbe ahụ a na-emeji ife a na-adọ gịnị anya na ịkpọrọ ọnwa asatọ ịkpọ ya alụm mmụọ ịkpọ ya awamji ịkpọ ya iri ji ife ọsọzọ ga-ekpọ ya ọnya bụ usoro eji eme ya amara ma ndị na-nke egoji designers onye echichi adịghị eribe ji na biya ọ ga-eche ka ndị obodo meghere igwe ga-ebu ụzọ gwa ji mana nwere ndị adịghị anya na-ekwe ha igwe aka awara ji buru ụzọ jide na-eri ji ọ bụrụ na enye imezi ya ọ dịrị mma ka aka na-agakwa kedu uru iri ji na ịgwa ji bara n'ala Igbo nke mbụ o nwere social significance kedu ihe ọ pụtara unu fụ ka anyị si wee nọkọ ọta prezidenti ọ nọ nso prezidenti anyị bịa na-arọ ọzọ si na-akpọta ndị ofe si na-akpọta ndị ugwu ke maka ihe ọgwụ ka anyị na ha wee na-emekọ kafa na-ama ka anyị si eme kafa na-eri nri anyị na-afụ ka anyị si akwado ọnya bụ nke izizi maka ọkwa ebe a na-eme n'ụdị ihe a ka a na-emekere alụta di na nwunye ebe a ka a na-akpakọ nkata maka ịzụkọ afịa ọ bụrụ nke izizi nke abụọ wee wụrụ economic significance of iri ji na ịwa ji ebe anyị nọ prezidenti amaghị atụmatụ ugwu n'obi n'arọ ebe anyị nọ ka a ga-anọ wee tụọ alo maka ihe a bụ Igbo ezue kedu ife anyị ga-eme nọ na ndịda adịchasịkwa mma bụrụ ma o nwere mgbe igwe na-ekwu okwu si na ji ya na-eri ebe a maka ndị na-eje mkpụrụ ụmụ ndị a na-anagụzi awa na-ekwu nọ ebe a ka a ga-anọ wee na-atụ alo ka a ga-esi dozi be anyị ka anyị kwupụtara ụfọdụ nsogbu anyị nwere na be anyị unu mana ndị na-atọ mmadụ biri ndebe anyị ụmụ akwụkwọ be anyị anaghịzi enweta ọrụ enweghịzi ebe a na-eje agwụ ọrụ ka a na-akwụ ndị mmadụ ụgwọ nsogbu erika ndị mmadụ gazi kwụọ ọsọ na villages gbapụtacha na township ụdị ebe a ka anyị ga-anọ wee na-atụ alo ka anyị ga-esi wee dozi be anyị nke ikpeazụ bụ na iri ji na ịwa ji ọ dị symbolic dị symbolic ji na-egosi ngọzi Chukwu ọ na-egosi ekele ka anyị kelee Chukwu na nke o mere anyị wee kọpụta ji waa na-ayọzi ya ka o nyere anyị aka ka anyị wee sonyekwe n'ala ka o megide ka o puo ọ na-abụ ihe onye nwere n'ebe a na-ayọ Chineke ka ọ gọzie nye gọzie ezinụlọ ya gọzie afịa na-azụ gọzie ọrụ ọ na-alụ ụmụ uru a ka iri ji na ịwa ji bara n'ala Igbo anyị wee na-asị ka anyị iri ji n'arụ a ka anyị mekwa gịnị ka anyị rie n'afọ na-abịa abịa mana ọ bụ ofu okwu m chọrọ ịgwa ndị na-achịkọ ihe a anyị bịa na-arụ ọzọ biko si kpaa aka n'oge eji eme ya maka afọrọ m ụmụ anyị ebe a afọrọ m ụmụ anyị maka na mgbe e ga-etinye ife a na-eme ego ife na-abụ ụmụ anyị ụfọdụ adabago biko nụ ka anyị na-eme ya mgbe ụmụ anyị ga-apụta ka fa na-afụ ka anyị si eme na-afụ ka anyị si eje maka na ike agwụ akwụkwọ ụfọdụ anyị na-ewezi batin wee na-eme gịnị na aha ndị ụba biko ka a na-etinye ya mgbe fabia a na-afụ ife anyị na-eme o
nwekwa ofe ọzọ nchọ ka emere. O nwere nwoke a na-akpọ John Okagbụ. John Okagbụ bụ onye Ogidi, or an airline pilot. Ọ na-akọ ji na akpa na bie n'Ikeja. Ka anyị sikere ndị nne na nna n'ebe a, biko na unu na lota ịdị eziti inwe nnukwu ebe ị na-akọ ibe gị. A na-akọzi ji na akpa. Ka anyị sigodo ụmụ nwaanyị kọgodo unu ji na akpa na-arụ a. Apụta na-arụ ọzọ, House of Integrity mewe ife a na-eme ka e mere ha obere exhibition n'ilo. Onye ndị nkeji ya ka wee bụ ibu ebe gịnị enye ya price nye ya ego. Ibe ekele m ụlọ ma akwụsị ka ọ na mma ụda arụrụ. Ezi ụtọ nnukwu kwara Ọzọmkpo Uche Nwora, PhD, convener Anambra Fest. Daalụnụ. Ndị Baịbụl bụ onye aka nwa mmadụ biko bụ onye aka biko bụ onye aka. Thank you, Ezodo. N'ebighị oge ụnụ, ama amalite onye ọ dị ka ọ dị nwanne m nwoke si n'afọ ọzọ wee